Nne m ndị Igbo ekene m unu. Nwanne unu nwoke Chinedu Ani nke eji ọkadigbo Biafra wee marụ. N'ụbọchị taa achọrọ m ikwu obere okwu. Anyị chọrọ ibido kụzibere ndị be anyị ihe gbasara onwe ha. Anyị bidoro ime nchọpụta dị iche iche gbasara ọdịnala na omenala Igbo, etu ndị Igbo si wee biri, ihe anyị bụ, ndị anyị bụ, ihe anyị na-asọ, ihe anyị na-eri, ebe anyị si were bịa. Anyị emego nchọpụta dị iche iche. Kịta oge erugo mgbe anyị ga-ebido were kọwarụ ndị Igbo ụzọ dị iche iche anyị ji akpafu, anyị ji eso ndị ọzọ na-abụghị ụzọ nke anyị, n'iji wee nyere anyị aka iji wee nachigata na ihe anyị bụ. Maka na asịrị na nkọwa pụtara asịrị na nkọwa ahụ bụkwa nkụzi. Site na nkụzi ka esi akọwarụ mmadụ ihe dị iche iche. Site na ịjụ ajụjụ ka mmadụ si amụta ihe. Ofu ihe mgboju ndị Igbo anya bụ ihe gbasara chi. Mana ọ bụrụ na ị bụrụ onye na-asụ Igbo, mara asụsụ Igbo, ị ga na-anụ ihe dịka mmadụ abụchi, na ihe dịka onye na chi ya so na ihe ada eme ya. Ị na-anụ Chinedu, na-anụ asụsụ dị iche iche kọwara na onye na chi ya, nke gosiri na onye ọbụla nwere chi ya, na chi mmadụ niile abụghị ofu, na ihe dị n'ụwa bụ onye na chi ya. Kpatara na ihe ndị na-eri ka ndị ọzọ na-asọ. Ọ bụrụ na ịtụgharị uche n'ime okwu a dị iche iche dị n'ala Igbo, efu na anyị kwesịrị ịma na ọ bụrụ etu a ndị ọcha si wee kọwara anyị etu ụwa si wee dị ka ụwa si wee dị. Anyị kwesịrị ịma na ọ bụghị etu a okpukperechi ndị ọcha wetara anyị si wee kọwara anyị ije ụwa ka ije ụwa si wee dị. Ọ bụrụ na unu na-anya n'ala Igbo, unu ga-aghọta na enwere ka ndị Igbo si biri tupu ndị ọcha wee were ụka wee bịa, na o nwere amamihe dị n'ala Igbo, na o nwere ihe ndị nna nna anyị ha na-eme, ihe dị ka ịgụ afa. Ịgụ afa ahụ gosiri gị na enwere onye ịbụ, na o nwere onye bịara ụwa, na enwere chi dugu wee bịa ụwa. Another question ndị mmadụ na-agbakwa ndị mmadụ ghara bụ the concept of God, like ndị ọcha etu esi wee dere anyị Bible asị God onyenwa bụ chi, chi bụ God. All these questions, ajụjụ niile a dị iche iche, ọ bụrụ na asacha anya, ọtụtụ n'ime anyị ga-amata ihe ha amatabero. Ọ ga-edo ụfọdụ anya karịchaa, maka na ndị Igbo sịrị na onye na-eje ọ na-ekperu chie, onye na-eme ọ na-arịọ chie. Mmadụ ịrịọ chie, mmadụ ikpere chie, mmadụ ịkpọku chie gosiri gị na ọ bụrụ ofu chi ka mmadụ niile nwere. Abịa sị gị na ofu nne na-amụ mana ofu chi ya dị eke. Ofu nne na-amụ mana ofu chi adịghị eke. So chi dị iche iche. Ọ ga-abụ ihe mee mmadụ, onye ahụ asị chimo egbuo m, chimu zọba m. Mmadụ ise nwere ike nọrọ n'ofu moto nwee accident, sọsọ ofu onye apụta asị na onye a nwere chi ọma. Mmadụ 20 nwere ike nọ n'ofu moto bụrụ ndị ụka, kpechie ekpere na-akụ aka na-eje somewhere, ma ọ bụrụ ndị ọdịnala kpechie ekpere gọchaa ọfọ na-eje somewhere. Ihe mee n'ụzọ, mmadụ na-aba apụta na ya, ndị ọzọ anwụọ ma ndị ọzọ emerụọ ahụ. Apụta sị na onye nke a nwere ezi chi,
na onye nke a na chi ya azọ ya. Efugo na chi mmadụ niile abụghị ofu, kpatara na enwe ihe mmadụ chọrọ ime asị ya ọjụgo chi ya ajụjụ, ọ jụkwara chi ya ajụjụ, maka na ọchị gị wụ onye dị like ihe ndị ọcha kpọrọ in charge. Chi gị bụ onye dị in charge of you. Chi gị bụ onye dị in charge of your life. Chi gị bụ onye ji your destiny. Chi gị bụ onye ma ihe ị ga-abụ, bụkwanụ chi gị ga-eme gị ihe ị ga-abụ. Kpatara na ọ bụrụ na mmadụ bata n'ọdịnala dịka anyị na ha ebinite na-anachighata n'ọdịnala, ihe izizi mmadụ kwesịrị ime bụ ịmata chie, ịjụ ajụjụ gbasara chie, ịjụ ajụjụ gbasara ndụ ya, ka ndụ ya ọ dịkwa, ka gị na chi gị ọ dịkwa na mma. Now another thing joined with chi bụ onye ụwa. Ajụjụ ọzọ apụtakwa na ya, ọ chi bụ onye ụwa, onye ụwa ọ dị iche na chi? Anyị kwesịrị inwe ezigbo nghọta na ụzọ ihe na-aba. Chi abụghị onye ụwa, onye ụwa abụghị chi, mana ha na-abụ na-arụkọsị ọrụ ọnụ. Ha na-abụ na-arụkọsị ọrụ ọnụ. Onye ụwa bụ your reincarnate person, onye bịara gị ụwa, onye bịara ụwa ya. Mana chi bụ a higher spiritual being na-enyeru ndụ gị aka n'ụwa. Nyanwa bụ onye na-eketara gị oke. Nyanwa bụ onye na-ejeru gị izu n'ọha mmụọ. Nyanwa bụ your guardian angel. Wee asị na onye ụwa gị bụ onye bịara gị ụwa, onye nyọrọ gị ụwa. Mana chi bụ onye na-eketara gị ihe, onye na-asụrụ gị ụzọ, onye na-edu gị. Nya kpatara ndị Igbo ji agụ afa sị Chinedu. Chinedu ahụ abụghọ the supreme deity of the universe, or the language I na-use now, the supreme god. Ọ bụghọ Chinedu mmadụ, ọ bụghọ nyanwa bụ the supreme god nke na-achị the whole universe. Chi nke na-edu each individual dị iche. Ọ bụrụ na ọsụsọ ofu onye ka ọ dị responsible to, but some group of people they assigned to him. Ọ na-edu some group of people, ọ bụrụ everybody. And this group of people, they interrelated somehow from ikwu nne gị, from ebe esi mụta nne gị, ma ọ bụ ebe isi ebi ụwa nwere ike taa aka. So ofu chi ahụ ga na-edukwa ndị bịa si na mpaghara niile ahụ wee bịa ụwa. Mana ofu nwaanyị ma ọ bụ ofu nna nwere ike mụọ nwa, mụta ụmụ. Ofu onye nne, ofu onye si na be nna, ofu onye si na ebe dị iche iche ka a ga-esi wee mụta ụmụazị. So ndị niile ahụ bịara ụwa ahụ nwechakwara chi dị iche iche so ha wee bịa ụwa site n'ebe ha si wee bịa ụwa. For example, isi be nne ikwu nne gị wee bịa ụwa, nke tọrọ si na be nna gị were bịa ụwa, nke tọrọ ya si bụ nwere ike bụrụ nwanne nna gị ma nwanne nne nne gị bịara ụwa. So etu ahụ ka chi dị iche iche ga-esi wee soro ha wee bịa ụwa. So nya ka eji wee sị na ofu nne na-amụ mana ofu chi adịghị. So ndị ahụ chi ahụ bịara gị, chi ahụ kere gị bụ nyanwa ji oke gị, bụ nyanwa na-edu gị ije, bụ nyanwa na-egosi gị ụzọ, bụ nyanwa na-asụrụ gị ụzọ, bụ nyanwa bụ chi gị. Mana Christianity bịara mezie ka ndị Igbo niile focus na one person as no chi ahụ, that one single person, no nyanwa bụ chi mmadụ niile, ma chi ndị ọcha o, ma chi ndị ojii o, ma ihe niile.
ekele ọrụ eke ọ bụghị ofu chi. Ọ fịara anyị ahụ ịghọta ihe anụnwa etu ụwa si wee dị maka ihe ndị ụka mere anyị, mana oriju ha afọ maka na asụsụ anyị na-asụ bụ asụsụ Igbo mere ka o doo anyị anya na ofu nne na-amụ mana ofu chi ya dị eke. Ihe a bụ the simple way ị ga-eji wee ghọta na ọ bụrụ ofu chi na-eke. Ofu nne na-amụ mana ofu chi ada eke. Asị onye ọbụla rịọba chie, onye ọbụla rịọba chie. Na onye ọbụla rịọba chi ya ahụ gosiri na ngị nwa bụ mmadụ kwesịrị ịma chi gị, maka na onye marụ chi gị i wee rịọba chi gị. Ọ bụrụ na ị maghọ chi gị ị ya ha arịọ chi gị. Ọ bụrụ na ị maghọ ebe isi ị ya ha ama onye ị ga-akpọku. Ụfọdụ n'ime anyị amarọkwuzide afa nna ha, ụfọdụ n'ime anyị amarọzikwudo afa nke ha nwa, maka na mgbe anyị binitere ndị ọcha wetara anyị ụka bịara nara anyị afa nna anyị, nara anyị afa anyị, nara anyị njirimara anyị, nara anyị amamihe anyị, narụkwu anyị akọ na uche. Maka mgbe mmadụ sịrị gị kwele, that is believe, onye ahụ anarụgo gị akọ na uche. Maka ihe bụ akọ na uche bụ na mmadụ sịrị gị na ihe a dị ọcha, ngị wee nee ya anya were akọ na uche mara na ihe ọ dịkwa ọcha eziokwu. Ọ ga-abụ ọ bụrụ na ọ dịghị ọcha, ị gwa onye ahụ na ihe a adịrọ ọcha. Mana ọ bụrụ na mmadụ sị gị na ihe dị ọcha mana ihe a dị oji, sị gị kweru na ọ dị ọcha, ị nweghịzi akọ na uche. Mana akọ na uche bụ ihe Chukwu nyere gị, ị ga-eji na-eche echiche mara na ihe dị ọcha, ihe a sịrị gị na ọ dị ọcha na ọ dịkwa ọcha, na ihe a sịrị gị na ọ dị oji na ọ dị oji na ọ dịkwa oji. So that ọ bụrụ na ihe a adịghị oji, onye ahụ sị gị kweta na ọ dị oji, esi ya nwanna na ihe a adịrọ n'oji, na ihe a bụ mmemme ka ọ na-acha, ma ọ na ihe a na-acha edo edo, ma ọ bụ na ihe a na-acha ọcha. Mana ndị ụka na ndị ọcha bịarube anyị bịa sị anyị kweru ihe niile ọbụla ha gwara anyị, anyị kweru ihe ọbụla edere n'akwụkwọ, anyị kweru na-etu ahụ ka ọ dị. Anyị kweruzie wee na-ekwegbu onwe anyị. Enweghịzi onye na-ajụ ese, enweghịzi onye nwere akọ na uche, enweghịzi onye ga-asị na ihe dị oji dị oji, ma ọ bụ na ihe dị ọcha na ọ dị ọcha, ma ọ bụ na ihe dị ọcha asịrị ya na ọ dị oji na ọ dịghị oji. Instead, achọzie ka ị weruzie spirituality, the type of spirituality ha wetara anyị, kweruzie na ihe dị ọcha, ihe ị na-afụkwa na ọ dị ọcha, asịghị gị kweruzie n'obi gị na ọ dị oji. Ihe ị na-afụ n'anya gị na ọ dị ọcha, asịzie gị were obi gị kweru that you cannot, na ịma nji ihe nke mmụọ wee kọwa ihe nke enu ana, na ọ bụrụ na ị kweru na ọ dị oji, ọ dị oji. As na common sense gosiri gị na ihe adịghị etu a. So that is the big problem anyị nwere, na ihe niile na-eme anyị nwere solution. Ihe niile na-eme anyị nwere ụzọ anyị ga-esi wee chọpụta nke bụ eziokwu ya. Ya bụ na mgbe ọbụla anyị bidoro ịjụ ajụjụ na anyị ga-ama nke bụ eziokwu. That brings me to the question one of our ofu onye n'ime anyị jụrụ ebe a. Enwere onye jụrụ ajụjụ wee sị kee ka mmadụ ga-esi wee mara onye bụ onye ụwa ya. Ka mmadụ ga-esi wee mara onye bụ onye ụwa ya ma ọ bụ chi ụwa ya bụ site n'ịjụ ajụjụ. In many cases, ọ bụrụ na ịjụ ajụjụ na your family, ebe isi wee bịa, n'obodo gị, depending obodo isi na ya wee bịa, ọ bụrụ na ịjụ ajụjụ n'obodo gị, a ga-agwa gị onye bụ onye ụwa gị. Ị ga-adị surprise na a ga-agwa gị onye bụ onye ụwa gị.
you know. Then ọ bụrụzie na ị jụọ ajụjụ, ọ bụrụ na ị nwetaghị site na ajụjụ, ọ bụrụ na ndị obodo unu, mpaghara obodo unu bụzi ndị na-eje nnukwute ụka, ndị na-ejechite ụka na ụdị na ha achọrọzi ikweta ọ ịfụ omenala Igbo dịka ezigbo ihe, ma ọ na ha emebisichaghị ihe ndị gboo ji biri, then eme anọ mgbe azị ka ị ga-agba afa jụọ ese site n'afa, maka na afa abụde wụ ụzọ ndị gboo ji achọpụta ihe zoro ezo. Site n'ịgba afa ị ga-ajụpụta nke bụ eziokwu. Dobikonu ndị na-enene anyị shianụ vidio ka ndị ọzọ, ka ndị ikwu na ibe na ndị oyi nwee ike soro anyị wee na-amụta ihe na nkụzi a. So dịka anyị si akọwa, ụzọ doro anya ndị Igbo ji amụta ihe, ọ chọpụta ihe zoro ezo, ọ jụta ese, bụ site n'ịgba afa. Mana ndị ụka bụ ndị ọbịa bịara n'anị anyị bịara gwakwana anyị na ịgba afa bụ ajọ ihe. Mana ọ bụrụ na ị wuru onye gụrụ Baịbụl ọfụma, ị mara na ebe a gbara afa na Baịbụl ọ karịrị 1000. Afa agbara na Baịbụl ọ karịrị 1000. Ese ajụrụ na Baịbụl karịrị 1000. You know? So ịfụ na ndị ọcha jọzụrụ bịa ghọọ anyị aghụghọ, nakọsịa anyị amamihe, nara anyị uche, mee anyị bụrụ ndị nkịtị, mee anyị enwerozi akọ na uche, anyị ejirozi uche anyị eme ihe. Maka na ha bịa napụ anyị akọ ezigbo dibịa ga-agbara gị afa dịka ana Igbo si wee dị kịta. Inwetakwuzi ezigbo dibịa ga-agwa gị nke bụ eziokwu esikwuzie ike. Maka gịnị? Na onye ọbụla hapụrụ ọdịnala, onye ọbụla hapụrụ njirimara anyị, onye ọbụla hapụrụ ụzọ anyị ji were biri, o mezie ndị dibịa ya enweghịzi ezigbo ọzụzụ. Ndị dibịa ya enweghịzi ezigbo ọzụzụ, ha na-emezi ọcha achagbute, ọcha ha achagbute. Ọ na-afịaziri anyị ahụ. Nke anụ nwaanyị na-abatazi n'ọdịnala inwetazi ndị bụ ezigbo dibịa. Efuga inwetazi ezigbo dibịa na-ahịaziri anyị ahụ iji ịjụ ajụjụ. Ije na dibịa ise ahụ agwa gị ụzọ ihe ise dị iche iche. Enwerodu nke ga-amachidu na nke ibie kwuru. Ihe niile a the same problem anyị nwe. Ihe niile a bụ ihe ndị ụka mere anyị, maka enwerozi ndị okenye zụpụtaziri ndị dibịa nye ha ezigbo ntụziaka. Nọọ onye agwụ megidoro megido ọfọzi obere ka ọ yi ya ala, o jezie chigazie azụ n'ihe ahụ a na-agwụ ya sinsi ya ga-amịa. So it's a general problem. Anyị niile ga-anachigata azụ bịa embrace it, because this is part of our life. This is our life. Anyị ebibego na Igbo. Anyị enwego ji, nwee ede, nwee ogwugwu, nwee udo, nwee mmụọ niile dị iche iche si na okike wee bịa nọ n'anị anyị tupu ndị ọcha wee bịa. So ndị ọcha na onwe ha, ọha nwa ga-abịazi kọrọ anyị onye bụ Chukwu. Tupu ndị ọcha bịa, anyị ma Chukwu. Ndị nna nna anyị ha na-ekperu Chukwu. Ndị nna anyị ha ji wee si n'eziokwu bụ ndụ. Ndị nna nna anyị ha ma nọ eziokwu bụ ndụ. So kedu ihe kpataziri anyị ga-eji weru chee na ndị nna nna anyị ha amarọ Chukwu? Kezi ka anyị ga-eji wee chee nọ ajọ mmụọ ka ndị nna nna anyị ha ma? Kezi ka anyị si wee chee nọ ndị ọcha gosiri ndị nna nna anyị ha ụzọ Chukwu? Mana tupu ndị ọcha bịa, anyị na-aza nwa Chukwu. Tupu ndị ọcha bịa, anyị na-aza nwa igwe. Tupu ndị ọcha bịa, anyị na-aza afa dị iche iche gosiri
na ndị nna nna anyị ha ma onye bụ Chukwu. Kedu mgbe ndị ọcha nwa bịa? Kemgbe ndị ọcha nwa bịa, ndị ọcha wetara ji na ede, ọkwa Chukwu kerie tụrụ ndị nna nna anyị ha. Ndị ọcha wetara anyị nkwụ enu, ukwu nkwụ mịtara ma mmanụ ma mmanya ma ihe niile ndị nna nna anyị ha ji ukwu nkwụ na ihe ukwu nkwụ mịtara eme. Ndị nna nna anyị ha ma ihe niile a tụrụ chi ha, tụrụ Chineke kwa, tụrụ Chukwu, tụrụ ogwugwu, tụrụ udo, tụrụ site na mmụọ dị iche iche bi n'anị anyị. So kezi ka anyị ga-esi weru hapụ ụzọ nna nna anyị a hapụkọrọ ya. Mana ndị ọcha anụnwa wetara anyị omenala nke ha nwa, ha arapụrụkwa nke ha. Maybe ndị mmadụ che na no because of na ndị ọcha rụrụ moto ọ na ha rụrụ nke a rụọ nke ọzọ na chi ha karịrị nke anyị. Ọ bụrụ etu ahụ ka ụwa dị. Enwere ihe dị n'ụwa bụ ihe ọfụ nọ mmadụ fụ ụzọ, mmadụ fụ ihe, ọ baa na mmụọ chi ya egosizie ya ka esi eme ihe ahụ. Ọ bụrụ na ihe a bụ ihe dị gị mkpa, chi gị ga-egosi gị ụzọ ị ga-eji mee ihe ahụ. Na ọ bụrụ na gị na chi gị dị na mma, na ọ bụrụ na chi gị mara ya bụ ụzọ. Then ọ bụrụ na chi gị amaghị ya, chi onye ọzọ nwere ike ịmụ ya. Mana n'obodo niile ihe nrịba ama na-eme, a ga-enwerịrị chi gbanitere, chi ukwu. Maka ekwuo chi, enwere chi ukwu, enwere ndị nwere chi ukwu, nwee ndị nwere chi nta, enwere ndị nwere obere chi, nwee ndị nwere nnukwu chi. So a ga-enwerịrị ndị nwere chi ukwu ga-egosi ha ụzọ a ga-esi mee ihe siri ike ka ọ dị mfe. Kpatara na mgbe ndị nna nna anyị ha nọkwa, ha nwere nka na ụzụ. Ha rụpụtara ọgụ, rụpụta mma, rụpụta oji, rụpụta ogene, rụpụta ihe niile ha nwa chọrọ. Ihe niile ha nwa chọrọ iji wee bi ndụ ha n'etu ha si wee chọọ ibi ndụ ha. Ha biri ndụ with nature. Ha biri ndụ ọdịnala. So ihe niile ha nwa n'idiri iji wee bi ndụ ọdịnala ahụ, ha nwa nwere, ha rụpụtara ya. Ha rụpụtara ite ha ji esi nri. Ha rụpụtara onike ha ji awa nkụ, ha ji egbutu osisi. Ha rụpụtara oji ha ji eje n'ihu mmụọ. Rụpụta mma obeji ha ji egbu ihe. Ihe niile abụrụ ndị ọcha. And ha nwa chọpụtakwara the mineral resources, the raw material. You know, ha nwa chọpụtakwara the raw materials eji were rụrụ those things. So ọ bụrụ ndị ọcha gosiri ha anya, nke pụtara na ha nwere chi. Ha nwere chi, ha nwere chi ukwu, ha ma Chukwu. Ha ma Chukwu na-egosikwa ha ụzọ nka na ụzụ. Ha ma chi na-egosi ha ụzọ ihe zoro ezo. So ngụnwa bụ onye Igbo kwesịrị ịma chi gị. Ị kwesịrị ịma chi gị. Mana ọ bụrụgodu na ịmaghọ chi gị, ọ ka nwere ihe ị kwesịrị ide eme iji weru gosi chi gị ahụ na ị chọrọ ịma onye ọ bụ. O nwere some little things ị ga na-eme, dịka iteta ụra ịkpọkuo chi gị. Ị bụrụ nwoke isi ya, ọ bụrụ na ọjị dị gị nso bụrụ mmiri, ị nwere ike iji ihe ọbụla wee kenee chi gị. Isi chi gị bịa taa ọjị, ịkpọọ chi gị, ọ bụrụ Okeke, bụrụ Okorie, bụrụ Okafọ, bụrụ Okonkwọ, ya bịa taa ọjị. Ị bụrụ nwaanyị ka ị bụ, isi chi gị, ọ bụrụ Mgbeke, bụrụ Mgborie, bụrụ Mgbankwọ, bụrụ Mgbafọ, ya bịa taa ọjị. Isigodo etu ahụ wee bido, i create godo awareness ahụ in you that na ị nwere chi. Anọ chi ahụ na-edugu, nọ chi ahụ kwa ka ị ga na-ekperu,
n'ọchị ya ka ị ga na-akọsara, n'ọchị ya ka ị ga-atụkwasị obi, maka na onye nwa ga-anata nwuru gị oke gị na ọha mmụọ. Nyanwa na-eriprezentị gị na mmụọ, nyanwa na-enye gị, na-egosi gị ụzọ, nyanwa na-akwarụ gị ụzọ, nyanwa na-edu gị, nyanwa na-echekwa gị, nyanwa ga-afụ na ị nwetara oke gị, nyanwa ga-afụ na ifere ama mme gị. So gị nwe bụ onye Igbo ije tụkwasị chi ndị Israel obi woo akọ na uche ka anyị enwerozi, ma ọ bụ gị nwa bụ onye Igbo ịbịa chee na ofu chi ndị Israel ahụ, ma ọ bụ chi ndị Vatican, ma ọ chi ndị England, na ọnyanwa bụkwa chi gị bụ onye Igbo n'ala Igbo, na ọnyanwa na-edukwa gị n'ala Igbo. Ị ga-ajụ n'onwe gị, etu a Nigeria dị now, ofu gọọmenti na-achị na Israel na-achịkwa na Nigeria. Gọọmenti ndị Israel nọrọ onwe ya, focus na their own citizen, and even at that Israel enwekwa local government, local government, nwee regional, nya ekele ọrụ eke to the lowest level, so that ka ndị ahụ nwee ike na-achịkwata ndị nke do ha n'aka. Enwe councilor, enwe chairman, enwere representative, this that, wee ruo na president. So ekele ọrụ eke. So etu ahụ ọ dị na mmadụ ka ọ dị na mmụọ, ekegidere ọrụ eke wee banye na community, nwee ụmụnna, nwee ikwu na ibe, nwee ezinụlọ, nwezie ime ụlọ gogogo. Ime ụlọ bụzi na nne gị na nna gị bụ chi gị na-afụ anya dị na nke mmadụ. So enwe ihe mere gị, ọ nne gị na nna gị ka a ga-ajụ ese. Enwe ihe mere nne gị na nna gị, abịa jụọ okenye nọ n'ezinụlọ unu. Enwe ihe mere nnukwute okenye, abịa jụọ ndị obodo. Enwe ihe mere obodo, aga jụọ local government. Enwe ihe mere local government, the representative abịa from the state house, abịa mara ihe na-eme. So etu ahụ ka ọ dụkwa na mmụọ. So nwero na ofu chi ahụ ndị Israel na-ekperu, na onyenwa na-achị n'Israel na-achị na Nigeria. Ọ bụrụgodu na ọ na-achị n'Israel na-achị na Nigeria, marụ na ihe ọ ga na-eme Nigeria bụ ịnara ha oke ha na-enye ndị Israel. That means ndị Israel akala anyị mma, ha na-eriju afọ, etu a ndị Britain si fụ bịa na-ewekọrọ ihe niile dị na Nigeria, maka na ha na-achị anyị. So onwe ha nata ka ha chị anyị, ka ọ ghara ịbụ in their own interest, their own advantage. So ọ bụrụ na ị ga were onwe gị nye chi ndị mba ọzọ,